Ọ bụrụ nwanne amaghị egbu mụrụ Igbo abịa adịlebo. O gburu nwanne amaghị egbu. Mụrụ Igbo abịa adịlebo. O gburu nwanne amaghị egbu. Ọdịkwu zuo otu. Beta aga m egbukpe ndụ. Ị ga-egbuli. Ihu na ndị biele mmọnwụ, ndị biele ihe agwụrọ ihe wee eze nna ya ugwo mma jere obodo kpata kwuru ugo yọta n'obodo were ego yo n'obodo si na o mere ka o meet up na mmọnwụ agbara na o meet up ya sị na ọ bụ o yọtara agbacha mmọnwụ ọhụrụ, mmọnwụ ọhụrụ ha elelọ na nja kpọpụtara ya mmọnwụ ọhụrụ ma aga m ekwu ihe na arịrịọ nna aza bụ ọdịkwuzonu ọdịkwuzonu sị gị sị hụ na abacha agadi nwa, abacha agadi nwa na-eyi pa Uge! ọdịkwuzonu. Udo! Ọ sị na.